anyị alaghachila ọ ka bụkwa ụtụtụ ọmanụ n'isi mbido telivishọn. Aha m ka bụkwa Chidiebere Ụgbaja. Mụ na onye ndu ntụziaka m Odoziakụ Doris Ọnụ Ifeọma anyị ka nọkwa ebe a na-atụnye ọnụ n'isiokwu a dị nnọọ mkpa nke na-ajụsị nwaanyị ime gịnị, nwaanyị inwe nnọọ ego chere kpatacha ego niile tupu ọ lụọ di, ọ bụrụ ya uru ka ọ bụrụ ya ọghọm. Ọ bụ ya bụ isiokwu anyị na-atụnye ọnụ. Anyị ekwuola uru dị na ya, kwuokwa maka ọghọm dị na ya. Kekwene ka esi akwa ya bụ onye kwuwara ọnụ onweghị ka esi emezi ya bụ ihe. Ụfọdụ ndị si na ọ ka mma na nwaanyị enweghị ego chaa tupu ọ bịawa, ego ọbụla ọ ga-akpa ya kpaa ya bedie. Ụfọdụ asị mba, nọọ ihe ọma ka nwaanyị ibu ego bata, ọ ga-egboro dị ya mkpa na-egbughị oge. Ọtụtụ ndị agbasaala gbasara ego a na nwaanyị nweziri ego nwefee ya ofe. Ụmụ nwoke na-enwe mkpako ka mmasị na ego ọwụ oke n'ọrụ nwaanyị, mana ihe a ka ụmụ nwoke na-eme iwetu onwe gị ala. O nwere ike ihe na-emekwa dị mma maka na o si gị n'ọnụ pụta, nwoke ahụ sị gịnị o kwenye n'ihe ahụ i kwuru, ọ bụrụzie na nke gị nwa kwụzi nke na-eme ihe ga na-eme ọrụ ma ile anya ịkpata gị ego tupu ị na-abịa. Ihe nwoke na-achọ gịnị ịpụta ebe yi na ndị ọgbọ ya nọ ma ọ bụ ndị mmadụ nọ kwanyekwara ugwu dịrị ya ni. Mana ọ gị bụ n'ike maka na onye bụ ike na mere biko ya na-ekwu ka ọ gaa n'iru ka ọ dị mma ka ọ dị mma. Ịkwanyere ugwu riri ya onye a na-atọgbu ụmụ nwoke na-atọ ha ọfụma ihe ọlọ sịrị gị mee ị na-aza ya ọfụma, mana ha lachazie gị na-esọsọ nọrọ onwezi nke o mere si ya nna na-ewetakwara ihe ahụ na-aghọrị gị mgbe ahụ amụọ ya ka amụ na-adị mma. Onye bụ ike maka ihe na mmadụ bụ ike were bata. Ị na-ekwuzi oke a na-asị na nwaanyị a na-ekwu na nwaanyị nwere oge ọrụ ma o bu ụzọ kpawa ego nwere ike oge ya ganarịrị ya. Onye lụkwanụ nke obere nwa nwe ihe ọ mara oge ma bụzi onye izizi ga-abanye n'ime ọ bụrụ onye ka ha amụtala iwu nwa ka ị ga-akọ maka nke ahụ. Ọ bụbeghị nwa ka anyị na-ekwu maka na-ekwu maka ịkpata ego na-ege ntị. O nwere ndị na-abịa na ndị na-esi obodo oyibo bịa ebe a lụrụ nwaanyị na-enweghị ihe ọ na-arụ laa obodo oyibo tinye na nọọsụ ndị a na-agba ọgwụ afọ abụọ afọ atọ nwaanyị aghọọla RN registered nurse na-akpa ego. Ego abụkwaghị obere ego. Ụfọdụ ndị ihe ọzọ ị ga-ahụziwu nwaanyị ahụ akpatala ntọntọ ego ọche na ọ bụ nnukwu ego. Ihe ọzọ ịhụzie nwaanyị ahụ oko ka ọ dịbụ n'ime nwaanyị ahụ ihe a na-akpọ anụ ahụ na-eko eme nkụ ya otu a. Ife nwaanyị kpara ego na-eme na ọ dị n'ime torotoro mee ịnya nga kpekpekpe. Ihe ọzọ ị ga-ahụzi ihe ọzọ na-eme ihe m na-agwa gị ihe na-eme ihe ọzọ ị ga-ahụziwu pịarara m nwaanyị ahụ agbaala nwoke ahụ alụkwaghị m bukọrọ ihe niile o ji ego ya na-ekwu mgbe masịrị ya bata ọ pụọ n'isi ụtụtụ ya bata mgbe masịrị ya. Ụbọchị Satọde ọ gaa ebe masịrị o ji nkụ ịmakwa ihe na nwoke nwaanyị bịaziri jidezie nkụ ịmakwa nwaanyị jide. O nwere ụdị pawa ego na-enye ụmụ nwaanyị echeghị m na ha na-akọntrolu ụdị ego ahụ n'ihi na ọ bụ kọntrol. Enweghị nwaanyị ga-asị ya. Mana ọ nwere ihe nụrụ ụmụ nwoke na-ekwu ụbọchị a asị na nwaanyị ego ya bụ ibu na ọ na-ebu isi ka ihe a na-eme nwaanyị kpata ha chọọ ofe ihe kọrọ gị nachapụta ego ahụ ka isi hapụ dị na-ebu gị ịfụtụgo ụdị ihe ahụ. Ịmakwana biko ị ga-amakwa ụdị nwaanyị ị na-alụ tupu ịnapụta enweghị ike ịnapụtali ihe ọbụla a na-anapụta. Ịmakwa o nwere nwaanyị ya na di ebiri afọ 12 otu ụbọchị ka ha bichara afọ 12 nwoke chọpụta na ụlọ ha bi kamgbe ha bidoro kwata n'ụlọ ahụ na nwunye ka a na-akwụ ụgwọ ụlọ. Yes, n'ụlọ nwunye ka ha bi kemgbe afọ 12. Nwoke ahụ gwa ụdị nwoke gịnị ka ọ ga-eme? Maka nwunye enwe ụlọ ha nakwa akwụ ụgwọ ụlọ. Nwoke na-eweta ego eji akwụ ụgwọ ụlọ afọ ọbụla. Ọ maghị na nwunye ka a na-akwụ ụgwọ ụlọ. Ihe na-akọ na nwaanyị na-eme ụmụ nwoke anaghị eme. Ụbọchị anyị ga-ekwu maka ụmụ nwoke anyị akpụrụ mara ma nke ha. Ọ dịghị mma nwaanyị zochere di ihe mana ka ịfụrụ nwaanyị na-ezochere di ihe ị ga-ajụta ihe kpatara ya maka a na-asọ ihe ga-ebu ọgbụgbọ ga-ebu ụzọ bụ gịnị ime ya. Ọ dị mma ọ dị m ka ihe anyị kwesịrị ị na-agwa ndị na-ele anyị gwa ndị Igbo juru unu na-ele na-asị kedu ka esi akwakwa n'onye ukwu gwara ihe mara mma egwu n'ime ya
ọrụ ma Chukwu nna agọziela gị were akụnụba gọzie gị n'ime ezinụlọ bịara were ya dozie ezinụlọ ahụ ka ọ ga-awụ onye ọbụla n'ebe ọ nọchite gị na-ekpe ekpere n'isi gị. Ihe jikwara sị na mmadụ ji ego awụrọ na iji ego dọsa ọ ihe ị mepụtara mmadụ ole ka ị nyere aka ya ka eji ama onye ji ego na onye ma ihe mmadụ ole ka ị nyere aka ọ ga-awụ ị na-ehigodo ụra mmadụ na-ekpe ekpere n'isi gị onwe ekpere ka dịka nke ahụ onwe ekpere karịrị na ị na-eme ihe ị nọ ụwa gị na-ezu ike ndị mmadụ nọrọ na-ekpe ekpere n'isi gị Chukwu gọziere nwaanyị ya Chukwu gọziere nwaanyị ihe ọma o mere m wee cheta afa dịka gị ewe ebe a nọ n'afọ dara dịka afa gị nwa ekpe ekpere n'afọ anwa ọ ya wụ na ịkpatara ego ọ ya wụ na mmadụ mana na sọsọ gị nwa kpatara ego dozie mba nke ahụ kwa a sị na ọ dị ụmụ nwaanyị n'ọbara amaghị m ma ọ bụ eziokwu ma ọ bụ asị a sị na ọ dị ụmụ nwaanyị n'ọbara na ego nwere ego baghala nwaanyị aka na ebe ọ nọ nwaanyị dị mgbe achidie mgbe o jighị eshishi ọ wụrụzie mgbe o ji ego biko amaghị m ka a ga-esi agwọ ihe nke a mana ụmụ nwaanyị ọbụla mana o nwere ụdị ego na-enubata ya n'aka na-ege ntị ọ dị mkpa na ya bụ nwaanyị mere gịnị gara ga nwee ọzụzụ kama ya agagharịkwa ọzụzụ ọzọ biko chọọ otu onye ga-asị ya biko ịmara ihe m ga-eme mekwe maka ego a na-akwado ịgbaka m isi otu ụbọchị ma ama di m ụra mapụ ya n'ezi maka ụdị ego dị okwusie ike ma kpochie na polisi n'otu ọnwa tụfuo igodo m jiri asị gị gaa n'oge ateke statistics ụmụ nwaanyị na-ebi ụdị ndị a na-akpa agwa ọjọọ ndị a maka na ha ji ego menekwa ndị na-ewepụta ego ahụ na-enyere ndị mmadụ aka n'oge mgbe ha na-aka nka kedu ndị na-enwe udo n'obi ha iweta ụdị nwaanyị abụọ ya bịa nene ya ị na-asị ị ga-ahụ na ndị nke ahụ na-ewetu onwe ha ala na-aka enwe udo n'obi ha na-aka ha nọ n'ote aka ka nka obiọma na-enweghị nsogbu karịa onye nke na-eme gaga tupu ịgbara ihe na-eme onye efe ego ya nwa ndị ọzọ erie ya abụsa ya ọra ma ị nọrọ n'ezinụlọ chọọ ka ị ka nka obiọma nye aka n'ezinụlọ ahụ ebe ọbụla ị nọ onye ọbụla gafetere ka onye ahụ fụ na ihe ọma mesatara ya ka ọ gara ebe ọbụla nọ ọ na-echite ego na-eme ego ekpere n'isi gị ọ bụgoro na ọ dịghị gị n'ọbara dịka nwaanyị ọ naghị adị m nwaanyị n'ọbara ya mụọ ya amụọ ya ga-amụta ya kwa na ikpepụtakwere na nke ahụ ya ga-ahụ ọzụzụ ga-amụta ka esi eme gịnị ka esi ewetu obi ala n'ihi na nwaanyị ewetụbeghị obi ala mgbe o jighị ego ọ bụrụ mgbe ọ pa nkụ ka ọ ga-ewe ole anya na akaụntụ ya na-ahụ nde n'imekwa ihe wu nde miliọn ị ga-amakwa na ihe nwoke ahụ ji lụrụ ya maka nde ọ bụghị maka nde ọ dị mma o nweghị ihe o mere nwaanyị inwe ego nwefee ya ofe nwee ma ụgbọala tutu ọnụwa dị maọbụ mgbe ọ na-anụ di ihe isiokwu anyị na-ekwu bụ tutu ọnụwa dị ọ bụrụ na ụmụ nwoke ekweghị abịa ya nso n'ihi na o nwere nnukwu ego tupu ọ lụọ di ya ga-aha nso nweghị ihe o mere o nwere nwoke anyị si nwoke akwa ị ga-alụ m nwoke ahụ ele ya anya sị ya ihe ị na-ajụ m ajụ kemgbe m chewere ka m si ajụ gị ma ị ga-ekwe n'ụlọ m ka ị bịara jụọ m ajụọ biko anyị lụwa ya taa kwa m na-egbe amazie ọ bụ ya bụ ndụmọdụ anyị ji na-asị ụmụ nwaanyị biko nụ ọ bụghị ego bụ isiokwu ekwele ka ego nabichie gị nabichie anya ịhụnanya unu etinyedịla ego n'ihe ọbụla a na-ekwu gbasara ịhụnanya ọ bụ etu a ka m ga-esi enye my own advice wee na-asị gị biko ọ na-adị m ka ị ga-apịachizi ya ebe a tutu ruo izu ụka ọzọ biko onwe ahịa ị nwere na-ekweghị aga wetara anyị ya n'ụtụtụ ọma na ebe a ịhụlanụ ndị na-ele ịhụlanụ ụdị isiokwu anyị na-eji abata ka anyị repụrụ gị ya bụ ahịa ile anya ugbu anyị ga-ahụ akara ekwentị maọbụ igwe nzirịta ozi ka a na-akpọ Instagram maọbụ Facebook maọbụ Twitter ị ga-eji erute anyị www.isimbido.tv. aha m bụ Chidiebere Ụgbaja. Nne ekelenụ ndị Igbo okwu ikpeazụ. Igbo ndị ọma ekelere m unu tunu si nọnyere anyị n'ụbọchị taa aha nka akwụkwọ ọnụ Doris Ifeoma ka ọ dị ụbọchị ọzọ.